Otu ịdị n'otu ka mma Peace Initiative agago n'iru wee rịọ gọọmenti Anambra steeti ka o biko harakwa ịnwa anwa wee dọkanye onye na onye ọbụla asambo dịka eze ọdịnala ndị Umuchukwu n'ihi na nke a bụ inyezi aka wee mee ka ya bụ nsogbu na oke ọgụ dị n'etiti Nkerehi na Umuchukwu wee gazie n'iru. Ndị otu a rịọrọ arịrịọ a n'oge ha mere njem udo n'obi gọọmenti Anambra steeti nke dị n'Awka, ebe ha nọ wee na-ekwu na ihe wetara njem a bụ n'ihi na ụfọdụ ndị mmadụ ejebego ije nzuzo ka gọọmenti Anambra steeti wee dọkanye otu onye ha amaghị onye ha bụ akwụkwọ dịka eze ọdịnala ndị Umuchukwu. Ka Chukwuemeka Mmọdịlem kọtọpụrụ gị akụkọ a. Ọgbaghara dị na etiti Nkerehi na Umuchukwu nke dị na okpuru ọchịchị kansụl Orumba South nke tegoro aka malitere mgbe gọọmenti gbanwere Nkerehi ka ọ bụrụzịa Umuchukwu, bụ nke emere n'afọ 2008 na ọgbakọ gọọmenti mere obodo ahụ, nke ọtụtụ n'ime ha kwekọrịtara, mana ndị na-ekweteghị na ya bụ mgbanwe gara n'ihu na-esi ọnwụ na-asọ ganigani na ha ga na-aza Nkerehi. Mgbe ọ na-enye nkọwa gbasara otu a na-akpọ ịdị n'otu ka mma Peace Initiative mgbe ha wuchiri n'ụlọ gọọmenti nke dị n'Awka, onye ndu ha bụ Maazị Ibe Arinze kọwara na ọ bụ ndị ntorobịa ndị Nkerehi na Umuchukwu bụ ndị nọ n'otu a nke na-agba mbọ ịhụ na enwere udo na ya bụ obodo. O mere ka amata na ha bịara na ụlọ gọọmenti ka ha were yọọ aka na-achị steeti anyị bụ ọkammụta Chukwuma Soludo ka ọ ghara inye onye ọbụla asambodo dịka eze gachi Umuchukwu, ma nye ha ohere ka ha mezie esemokwu dị n'etiti Nkerehi na Umuchukwu tupu enye ha onye gachi ha, ka onye ahụ gachi ha were nwee ike chịa ha n'udo ma nwee ezumike. Ya bụ ịdị n'otu ka mma Peace Initiative bụcha nnukwu akwụkwọ n'aka mgbe ha bịara n'obi gọọmenti dị n'Awka nke na-ekwu, anyị achọghị igwe ọbụla ugbu a. Nhọpụta ọbụla emere ugbu a maka onye ga-achị Umuchukwu ga-eme ka ọgbaghara dị n'obodo ahụ ka njọ. Ihe ka anyị mkpa ugbu a bụ udo, ịdị n'otu na agamnihu. Mgbe ọ na-anabata ha, onye isi ndị nchekwa n'obi gọọmenti dị n'Awka bụ Maazị Kinsele Nkuma kọwara ha maka etu ha si were udo wee bịa mee ngagharị n'obi gọọmenti ma bụrụ iweta udo na ya bụ obodo n'isi. Ọ gwakwazịrị ha ka ha dee ihe ha chọrọ n'akwụkwọ ka gọọmenti mere ha ma weta ya n'ụlọ ọrụ ha, ka gọọmenti nwee ike nwee ihe ha ji n'aka wee mere ha ihe ha chọrọ. Site n'Awka, abụ m Chukwuemeka Mmọdịlem.